ndị ọrụ ndu aka pụrụ iche na ya bụ otu na-akwụ maka njem awere n'okporo ụzọ FRSC bụ ndị nke buru ya bụ ozi maka nchekwa nke okporo ụzọ ka wee gabazie n'ọdụ ebe a na-abanye ụgbọala bụ nke bụ Trackers Park nke dị na Unizik Junction Ọka iji wee kụziere ndị nke na-anya ụgbọala nakwazi ndị niile na-aga n'okporo ụzọ mkpa anya bụ ihe nrịba ama na-akwado nchekwa nke okporo ụzọ dị ka ha wee mata ihe ọ bụ nakwazi etu a ga-esi wee na-erube isi n'ime ya ndị ka o so metụta njem n'okporo ụzọ. Onye coordinator na steeti a nyere ya bụ otu bụ Maazị Patrick Esmai bụzi onye nke anọchitere anya site n'aka onye ọrụ nkụzi ọha mmadụ bụ Oriakụ Isabella Mmaka ma bụrụ onye nke gara n'ihu wee kọwaa na ya bụ amụma ihe mmemme bụzi iji wee mee ka ndị nke na-anya ụgbọala wee mata maka ihe nrịba ama nke okporo ụzọ ndị a na-akwado nchekwa ma na-erubere ha isi oge ọbụla iji wee gbochie ihe mberede nke okporo ụzọ. Kenechukwu onye nta aka anyị ga-ewetara gị akụkọ. Odoziakụ Mmaka kwusiri ike na ihe nkụzi ahụ bụ nke na-eme ebe dị iche iche bụkwara nke a na-emekwa ma n'ụlọ akwụkwọ nke ha ga na-eme mgbe ọbụla. Otu onye na ndị na-enye nkụzi ahụ bụ Maazị Dozie Anịgbọọgwụ kwuru na ndị na-anya ụgbọala maka ndụ ha na yanakwa ndụ ndị ha na-anya kwesịrị ịma ọtụtụ iwu na nkụzi a na-edebe n'okporo ụzọ ma na-esokwe ntụziaka ahụ nke o kenekwara ndị otu ya dịka ha na-agba mbọ maka iweta nkụzi pụrụ iche n'ebe ndị na-anya ụgbọala nọ. Na mbụ Maazị Gabe Ọkpalaeze bụ onye otu ahụ bụ onye nyere ndị na-anya ụgbọala yanakwa ndị nọ mgbe na-enye nkụzi ahụ nkụzi dị iche iche gbasara iwu na-achị okporo ụzọ nke ndị zatara ajụjụ bụ ndị enyere onyinye ego na oge nkụzi ahụ. Onye isi oche nke Trackers Park Ọka Depot 2 Maazị Christopher Ọnwụdịnjọ yanakwa onye nhazi nke Trackers Company bụ Maazị Chukwudị Ọnụọra kwupụtara obi aṅụrị ha maka ihe nkụzi nke FRSC Special Marshal ma kwetakwa na ọ ga-eweta ihe dị iche nyegara ndị na-anya ụgbọala nke ga-enye aka ibenata mbelede okporo ụzọ. Site na Unizik Junction nke dị n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.